I said, I'm your here. Hey! I don't know my wife, no. All the way from London. Okay, when I'm now, you are John. My love, come. I want to ask you. I didn't come to Lama. Nice to see you. This is my dog, my brother. Hey, Jesus. You see, they want to spoil my mood. But now, my mood has been rehabilitated. Men left London. How many? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, all the way from London. This man just left 2 weeks ago. 2 weeks ago. All of us. And he came back again. I know you can see. Get your pen. Hey! My wheel! We don't move! Clock it! Hey! All the way from London City. Jesus! Kento! What happened? Nothing I do. Damn you! Damn you! Hey! Yes, on the Kento! Hey! Obanje Gaba. Obanje Gaba no one. Kento is here, man. It's okay. It's okay. Look at one name and trouble. I will am dwarf. I make it dwarf. Order the TV. Tineka Polago. I'm happy to see you. I got the wine now. I same no day. I go. I got a ticket. Jesus, I want Nigeria. Chief, London, or Nigeria. I'm on Nigeria. Oh, holy land movies. Get my phone. Una they say I'm happy. You too much. Man, I'm not need to do Gologa. You to Hey, Chineke. I want to more than about tomorrow. Oh, we don't have any. China. Men on Europe. Wanina. Bruno be no tomorrow. If any game. A watch. A focus back at all. Hello, boy. Yes, this is Master Duka Duka. Oh, who can we kill a couple of Madania? In Agantia, who can we walk with? And we imagine our pa, and when Papa. Chief Imo on the pioneer, on the
Chief Imo Nigerian. Chief Imo onye ga n'ikunu ma Chukwu kwụsịa. Onye ga n'ikunu ma Chukwu kwụsịa. Chukwu dara n'oge sigo, Chukwu kwuru n'okwu sigo. Onye chi mere eze ga-adịgide, onye ga-anara m ya o. Ịma na Chukwu emela m eze wo, onye ga-anara m ya. Oyoyo ya Chief Imo Nigerian. Onye chi mere eze na mmadụ apụghị na ya o. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Okorobịa kwe n'ịdị anyị mma. Chief Imo n'ịdị anyị mma. Nwere onye na-esu m imi o, imi taparakwa ya n'imi. Onye na-agara m ije ọjọọ, ụkwụ gbajiekwa ya n'ụzọ. Nwere onye ahụ chọrọ ka m nwụọ, apa m sụpaliekwa ya elu. Onye na-ele omilo, ọ gaghị amụta nwa. Onye na-ele omilo, ihe ọma agaghị eru ya aka. Onye na-ele omilo, 50 years agaghị akpọ ya ihu o. Onye ahụ chọrọ ka m rie, Chineke m ga-enye ya nri o. Onwere onye na-ele omilo, ọgwụgwụ okwenu ya o. Onye na-ele gị ilo, agụrụ gụgbu okwe ya o. Onye na-ele omilo, banditi bagbu okwe ya o. Onye ahụ chọrọ ka m dị o, Chukwu baliekwa ya elu. Okwuruola nwanne m, asị m na ọ ga-adịrị gị mma. Akụ ndị Nnewi o, Chineke paliekwa gị elu o. Onye ọbụla ji maka mbịa, ọ ga-alara uru. Onye ọbụla ji maka mbịa, ihe ma ga-erukwe ya aka. Ị ga-azụcha ụmụ gị o, ụmụazị ọkwanụ gị o. Eyeyeye, Chukwu emeela ya. Oyoyo ebe Chief Imo Nigerian. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Onye chi mere eze na mmadụ apụghị na ya. Oyoyo ebe Okwuruola nwanne m. Okwuruola kpọkwa ndị kara aka. Okwuruola kpọ ndị kara aka. Okwuruola Nnewi. Akunne Nnewi. Akunne Nnewi. Akunne Nnewi. Akaji ọfọ. Akaji ọfọ nwanne m. Akanụ nwanne. Akaji ọfọ aka ọkwa. Nwanne eze mentile. Ndekọ ọkwa kara aka. Onye ike London. Onye ike nọ London. Ọ ga-arịrị gị mma. Eze mba anọ waka.